ana m anabatakwa gị ndị enyi m na mba ụwa niile. Biko na agbaji isi ike kwa ụbọchị nke taa anyị na-ele anya na isiokwu na-asị olee chi nke ị ga-efe. Enwere chi dị abụọ, chi nke ihe na chi nke ọchịchịrị. Ugbu a ka ị nwere ike inwe ohere iwere chi nke ị ga-efe, ọwụ chi nke ihe ka ọwụ chi nke ọchịchịrị. Chi nke ihe ga-eduba gị na ihe nke ụwa na ihe nke eluigwe na ihe nke ihe dị mma, mana chi nke ọchịchịrị ga-eduba gị na ọkụ mmụọ. Ole nke ị ga-efe? Ngwa chere ka anyị nụ n'aka onye ozi ka ọ gwa ya eziokwu dị n'ihe a. Lee isi nke isii na-agụ amaokwu nke anọ, ndị Rom isi isii amaokwu nke anọ. Ya mere anyị onwe anyị emere ka elikọọ anyị na ya na baptizim ịba n'ọnwụ ya, dịka esitere n'ebube niile nke nna ya mee ka Kraịst na ndị nwụrụ anwụ bilie site n'ebube nke nna ya. Ọbụladị otu anyị onwe anyị kwa na-ejegharịkwa na ndụ ọhụụ otu a mgbe ị kwere na mbilite n'ọnwa ahụ, mbilite n'ọnwa nke Kraịst ahụ wee were ọnọdụ n'ime obi gị, n'ime uche gị, n'ime mkpụrụ obi gị, n'ime mmụọ gị, na ndụ gị. Ike nke mere ka Kraịst si n'ọnwụ bilie ga-emekwa ka ị bụrụ onye ga-eje ije n'ime ndụ ọhụụ. Amaokwu nke ise ọ sị, n'ihi na a sị na ejiri oyiyi ọnwụ ya mee ka anyị na ya bụrụ ndị elikọrọ, bụrụkwa ndị dị otu a ga-ejikwa oyiyi nke mbilite n'ọnwụ ya mee ka anyị tọkọ. Amaokwu nke isii, ebe anyị maara nke a na akpọgideworo ya na mmadụ ochie anyị n'obe, ka e wee mee ka arụ anyị nke mmehie nwezuru ghara ịdị ire, ka anyị wee ghara ịdị na-abụ oru nke mmehie ọzọ. Amen. Site n'ugbu a anyị agaghị abụkwa oru nke mmehie ọzọ. Onye ọbụla ị na-ejere ozi ka a bụ onye nwe gị. Ndị oru na-eje ozi ndị nwe ha. Ọ bụrụ na eje ozi nye mmehie bụ onye nwe gị, ọ bụghị onye nzọpụta. Ọ bụrụ na ị na-eje ozi nye onwe gị, onwe ga-abụ onye na-achị gị, ọ bụghị onye nzọpụta. Leenụ, ọ bụrụ na ị na-ejere ekwensu ozi, ekwensu bụ onye nwe gị. Ị na-agụ Baịbụl site n'isi ruo n'ọdụ, mana ị na-ejere ekwensu ozi. Ị nwere ike na-abịa ọgbakọ niile anyị na-enwe, n'ọgbakọ retri niile, revival niile, crusade niile. Ọ bụrụ na ị na-ejere mmehie ozi, ị na-ejere onwe gị ozi, ị na-ejere ekwensu ozi, mmehie bụ onye nwe gị, onwe gị na-achị gị. Ekwensu bụ nna gị ukwu, ma mgbe ị bịakwutere Kraịst, iwe nwapụta ike nke mbilite n'ọnwụ ya, malite ugbu a gawa n'ihu na nzuzo, na mpụta ìhè na ọgbọ. Mgbe ị gaghị hụ naanị gị nọ, malite ugbu a gawa n'ihu, ị gaghị abụkwa onye ga-ejere mmehie ozi. Agaghị m ejere mmehie ozi. Ụfọdụ na-ekwu okwu dịka a ga-asị achọ m ka mmehie na-anọ ya, ka mmehie ghara esi gaghị ejekwere m ozi ọzọ. Ha bịa jide m, ya bụ ha na-ekwu agaghị m ejere mmehie ozi. Agaghị m ejere mmehie ozi. Agaghị m ejere onwe m ozi. M gaghị ejere ekwensu ozi. Ugbu a mmehie ga-abịa wee sị, anụrụ m gịnị ihe ị na-ekwu n'iru onye ọzọ atụrụ gị, ị gaghị ejere m ozi ọzọ. Ọ ga-abịa yie gị egwu. Ị ga-asị ihe m kwuru na chọọchị, ọ bụkwa ihe m na-ekwu n'ụlọ, ọ bụkwa ihe m na-eme n'ebe m onwe m bi. Ma onwe m agaghị ejekwere mmehie ọzọ. Onye nwe anyị mee ka ụzọ si ike na ndụ gị n'aha Jizọs. Lee amaokwu nke 18 n'ebe ahụ. Amaokwu 18, ebe ọ bụ na emewo ka anyị nwere onwe anyị pụọ na mmehie, anyị ghọrọ ndị oru nke ezi omume. Amaokwu 22, ma ugbu a
ebe unu ghọrọ ndị nwere onwe unu pụọ na mmehie wee ghọọ ndị oru nke Chineke, unu nwere mmezu unu bụrụ ndị na-ejere ezi omume ozi na ịdị nsọ. Ndị Efesọs isi 4 amaokwu 23. Ndị Efesọs isi 4 a na-agụ amaokwu 23. ma bụrụ ndị enwoghara nwogha unu. A na-ekwu okwu maka nwogha zuru oke, a na-ekwu maka nwogha n'ozuzu oke, a na-ekwu nwogha n'obi gị na mmụọ gị na mkpụrụ obi gị na ndụ gị. A na-ekwu maka nwogha ịbụ onye a ga-enwogha omume gị, nwogha nke akparamagwa gị, na mgbe Kraịst onye si n'ọnwụ bilie ga-abịa na-abụ eze na ndụ gị ga-abụ nke a ga-enwogha, omume gị ga-abụ na akparamagwa gị ga-abụ nke a ga-enwogha. Ị bụrụ onye enwoghara na mmụọ nke uche gị. Amaokwu 24. o wee na-agwa anyị ka unu wee yikwasị mmadụ ọhụụ ahụ. Tupu gị eyikwasị mmadụ ọhụụ, ị ga-eyipụ uwe ochie nke na-esi usi, nke bụ nke na-enweghị ihe dị mma n'ime ya. Uwe nke na-esi usi nye ụwa, nye eluigwe, nye ụwa, ị ga-eyipụ ya. Mgbe ahụ ka omume ọhụụ, mgbe ahụ ka ndụ ọhụụ, mgbe ahụ ka akparamagwa ọhụụ unu yikwasịkwa mmadụ ọhụụ ahụ nke ekere dịka Chineke chọrọ n'ime ezi omume na ịdị ọcha nke ezi omume. Ekpere mbụ na a ga-emezu ya na ndụ onye ọbụla. Ị mara, nwere ndị ha na-abịa ọgbakọ retreat otu a, ha wee si na retreat laa, ha wee dịkwa otu ahụ ha dịkwa mgbe ha lara, ha dịkwa otu ahụ. Onweghị ihe gbanwere, onweghị ihe dị ọhụụ, onweghị ihe nwewara na ndụ ha. Mana nye gị onwe gị, ana m agwa otu onye okwu ebe ahụ, nye gị onwe gị, ihe a ga-abụ nke ga-adị iche na ndụ gị n'aha Jizọs. Pita nke mbụ isi mbụ a na-ele anya amaokwu nke 3. Pita nke mbụ isi mbụ a na-agụ amaokwu nke 3. Ọ sị ka onye a gọziri agọzi ka ọ bụ Chineke anyị na nna nke onye nwe Jizọs Kraịst, onye mụrụ anyị ọzọ dịka oke ebere ya si dị, mee ka bụrụ ndị a mụrụ ọzọ ka anyị wee nwee olileanya dị ndụ. Olee otu o si mee ya? Site na mbilite n'ọnwụ ahụ nke Jizọs si na ndị nwụrụ anwụ bilie. O mere ka anyị bụrụ ndị a mụrụ mụbata na ndụ ọhụụ na olile onye ọhụụ site na mbilite n'ọnwụ nke Jizọs Kraịst site na ndị nwụrụ anwụ. Amaokwu nke 4 o wee sị ka anyị wee keta nketa nke na-apụghị ire ure, nke na-apụghị imebi emebi, nke na-adịghịkwa amebi emebi, nke a kwadoro n'eluigwe nye unu. Amaokwu nke 5 ndị ewere ike nke Chineke na-eche nche site n'okwukwe ruo nzọpụta nke edoziworo ikpughe n'oge ikpeazụ. Dịka anyị gara ntị, enwere ihe ole ma ole nke anyị na-aghọta n'ozi a. Nke mbụ, ị ga-efe nna ukwu. Ị ga-ahụ na nna ukwu ndị a onwe mmehie na ekwensu. Ọ bụrụ na ị nọ na-ebi ndụ na mmehie, ekwensu bụ nna gị. Ya mere, dị na-ebi ndụ na mmehie bụ nna gị. Ka ọzọ ị ga-aghọta bụ, ị ga-eleburu onwe gị anya, jụọ onwe gị onye bụ nna ukwu gị. Ọ bụrụ gị ị na-agara ekwensu ozi, ekwensu bụ nna ukwu gị. Ya mere enyi m, enwere ụzọ ọzọ nke eji ebi ndụ, enwere ohere nnapụta wee nye gị. Nke abụọ, kewapụta onwe gị pụọ n'ife chi nke ndị ọjọọ ahụ. Chi nke ndị ọjọọ ahụ wee ekwensu. Ị kwesịrị ife chi nke wu Jizọs Kraịst, nke wu chi nke ọma. Ị kwesịrị ịnọnyere ya, ị kwesịrị ife ya ofufe, ị kwesịrị inyefechasị ya onwe gị. Were ntakịrị ohere anyị nyere gị ugbu a, chebere onwe gị echiche, jụọ onwe gị olee chi nke ị ga-efe. Mana a chọrọ ka ife chi nke wu Jizọs Kraịst, nke ihe, chi nke ihe. Kwee ka ọ chi isi na ndụ gị, kwere ka ọ chi isi n'onwe gị, na otu isi eche echiche, otu isi ebi ndụ gị, otu isi akpa agwa na ihe niile banyere gị. Biko kwe ka Chineke chi isi
na ihe niile gbasara gị. Biko chegharịa pụọ na mmehie gị ma kwere Chineke, kwere Jizọs Kraịst, ma kwere ka ọ bụrụ onye na-achị isi na ndụ gị. Ị na-enyefe ndụ gị nye onye nwe Jizọs Kraịst ugbu a. Ọ ga-asacha gị, ọ ga-eme ka ị dị ọcha, ọ ga-agbaghara gị, ọ ga-enwogha obi ahụ. Ọ bụrụ na ị na-ewere obi gị nyefee onye nwe anyị ugbu a, ka ọ ya onwe ya mee gị ka ị bụrụ onye ya nwewere enwogha. Naanị wele aka gị ahụ elu, onye nwe anyị gọzie gị n'ebe ahụ. Naanị wele aka ahụ elu, onye nwe anyị gọzie gị n'ebe ahụ. Onye nwe anyị gọzie gị, imeela. Wele aka ahụ elu, wele aka ahụ elu. Ọ ga-eme ya n'otu ihu, ọ ga-eme ya n'otu ntabi anya, ọ ga-eme ya ugbu a. Ozugbo ị na-akpọku aha ya, onye ọbụla nke ga-akpọku aha onye nwe anyị, a ga-azọpụta ya. Kpebie n'obi gị, kpebie n'obi gị, si na mmehie gị wee chigharịa. Si onye nwe m, ọ na-ewute m bụ mmehie ochie m, ọ na-ewute m bụ ngharịpụ m gharịpụrụ gị. Onye nwe m, ana m abịa ugbu a, ana m abịa ugbu a. Ọ ya mere m ji wele aka m elu, gbaghara m. Ọ ga-agbaghara, ọ ga-agbaghara, ọ ga-agbaghara n'otu ntabi anya. Onye nwe anyị gọzie gị maka iwele aka gị elu. Gwa ya ugbu a, onye nwe m, abụ m nke gị ugbu a. Naanị gị ka m bụ nke ya, naanị gị. Abụkwaghị m nke ekwensu ọzọ, abụkwaghị m nke ndị na-eme ihe ọjọọ ọzọ. Abụ m nke gị kpamkpam. Gbanwee obi m, mee ka obi m dị ọhụụ. Nye m nzọpụta n'obi m. Kelee ya na o mewore gị ya. Ọ naghị ajụ onye ọbụla nke na-akpọku aha ya n'eziokwu. Gwa ya, si onye nwe m, ana m ekele gị, arịọla m, anatakwala m, amaara m na gị onwe gị emewo ya. Ka m soro gị kpee ekpere. Nna anyị, n'aha Jizọs, ndị a niile ndị nyefeworo onwe ha nye obi ha nye gị, onye nwe m, ana m asị ka ị gbaghara ha n'aha Jizọs. Dịka nkwa gị si dị, bupụ ihe niile bụ mmehie ha, ma were mmehie niile tige n'ime oke osimiri nke nchefu Chineke, ka a gharakwa ichetakwa ya ọzọ megide ha ọzọ n'aha Jizọs. Wepụga amamikpe ha n'obi, ihe niile na-adụ ogwu n'obi, wezụga ya. Wepụga dị ike ha na arụ ha. Ana m arịọ onye nwe anyị ka ị gbaghara ha n'orudo anya ugbu a. Nwere onwe pụọ na mmehie ka inye ha ugbu a. Ka amara gị bata n'ime obi ha, mee ha ka ha bụrụ ndị ọhụụ, ndị ọhụrụ nwaanyị, ndị ọhụrụ nwoke, ndị ọhụrụ ndị na-eto eto, ndị nwere nzọpụta nke onye nwe anyị n'ime obi ha ugbu a n'aha Jizọs. Imeela onye nwe, maka ama m na emeela ya, amaara m na imewo ya, anyị kwere na imewo ya n'aha Jizọs Kraịst ka anyị kpere. Ụmụnne anyị niile, ndị nwoke, ndị nwaanyị, ndị na-eto eto, ndị niile n'ebe niile, dịka anyị na-ejikọ anyị na onye nwe anyị n'abalị a, ihe pụrụ iche ga-eme na ndụ gị nke a na-atụwaghị anya. Abụọla ebube na ndị ụmụnne anyị niile, ndị nwoke na ndị nwaanyị, ndị na-aṅa anyị ntị n'igwe eji ekwu okwu. Obi m na-abịa n'ebe ị nọ n'ụzọ pụrụ iche, dịka a na-ekpe ekpere, dịka a na-ekwusa. Enwere m gị n'obi m n'ebe ahụ gị onwe gị nọ n'ụlọ gị, ebe ọ bụla ị nọ ugbu a. Ike Chineke, ọlụ ebube pụrụ iche ga-eme na ndụ onye ọbụla n'aha Jizọs. Gịnị mere ka anyị kpekọta ekpere ọnụ? Nna anyị, anyị na-ekele gị maka oge awa. Anyị na-ekele gị maka n'oge a ugbu a, na-arịọ gị onye nwe anyị na ị ga-eme ọlụ ebube nke si n'eluigwe na ndụ onye ọbụla n'aha Jizọs. Zọpụta ndị ahụ bụ ndị na-adọgbu onwe ha n'ọlụ maka mmehie, weghachi ndị daghachiri azụ n'okwukwe, ma mee ka ndị kwere ekwe dị ike. Ọlụ ebube niile ke bụ ọlụ ebube nke akwụkwọ nsọ, nke nnapụta nke anyị chọsiri ike, rọpụtara onye ọbụla, metụ onye ọbụla aka n'aha Jizọs. Anyị na-agụ ya na imewo ya. Anyị ga-enye akụkọ otuto maka ya n'aha Jizọs Kraịst ka anyị kpere. Imeela na isonyere anyị na GCK kwa ụbọchị nke taa, ebe mgbasa ozi ọma nke Kumuyi. Eji m aka na ịnabatala ike nke Chineke na ịhụnanya nke Chineke, na njikere nke o ji idu gị, gozie gị, nọnyekwara gị na ndụ niile nke oge niile nke ndụ gị.
ọ bụ enyi nke na-anọgide karịa nwanne, ị pụkwara ịdabere na ya. Obi dị anyị ezigbo ụtọ ịga n'iru na-anọnyekwere gị. Biko, ebe ị nwere ike ime nke a, unu itinyere anyị aka n'igwe eji ekwurịta okwu na www.gchq.org/cwc. Biko, debara anyị ihe ọbụla ịma ị chọrọ ka anyị nyere gị aka, ihe ọbụla wụ nsogbu gị, ma akụkọ ọgbaama, biko tinyekwa ya n'ime ebe ahụ. Obi ga-adị anyị ụtọ. Anyị hụrụ gị n'anya, Chineke hụrụ gị n'anya. Ọ ga-adịkwa anyị obi ụtọ ịhụkwa gị mgbe ọzọ anyị na-apụta. Ka Chineke gozie gị n'aha Jizọs. Amen.